Ekelela gị onye ukwu, kele onye nta. Ekelela m nwoke, kele nwanyị. Ana m ekele Igbo niile ebe ọ bụla Igbo nọ ugbu a wee na-achọ afọ ha, na-achọ ka ọ ga-esi wee dịrị ha mma. Asị m na ọ ga-adịrịrị unu niile mma. Ndị Igbo nọ n'ụzọ ije, ọ ga-adịrị unu niile mma. Obodo ọbụla nke unu nọ na mba ụwa, asị m Chineke ga na-echekwa unu wee na-agọzi unu. Abụ m Chizzy Ani. Ọ bụ nzukọ ka anyị batara na ya n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka. Akara igwurieri na ya chinchin bụ 100.9 nke eji mara ya bụ Solid FM. Anyị nọ n'ụlọ nke Iribie dị na Savage Crescent na GRA n'obodo Enugu. Unu amara na ọ na-agba ọkwa elekere ya 3:15 kpọmkwem. Mburu bata n'iji wee kọọ ya dịka o si mee, anyị tinye ọnụ ihe anyị nọ ebe eme bụ ihe ndụmọdụ wee bupụta ya dịka o si ada. Mana nke kachasị nke bụ na ọ bụ asụsụ Igbo ele ka anyị ji agbasa ozi ebe a. Anyị anaghị agwa ya ọgwa. Ndị niile na-atinye ọnụ n'okwu bụ ndị were afa ndị Igbo. Ọ bụziri na ebe ụmụnne anyị wee na-ataki anyị na-eti afa gị abụrụ afa obodo nke gị. Asụsụ ị ga-asụkwanụ ma isi ebe ọ bụ na isi o bụ asụsụ Igbo n'olu nke gị. Unu amara na Igbo na-asụ n'olu mana akwa ọkwara ọ bụrụ ofu. Ya mere na anyị ga-agbapị ọsọ ozigbo wee kwube ya dịka o si dị na nke taa. Abụ m Chizzy Ani. Ka m buru ụzọ kene ọchị obodo Enugu, ya bụ gburugburu nwa ugwu anyị, ezi nwa Enugu, nwafọ Igbo. Maka na ihe niile anyị na-ekwu ebe a na-enye ndụmọdụ nke anyị, aka na-achị obodo Enugu na anụ ya wee na-jikwara ndụmọdụ a na-enye ebe a na ebe ọzọ gasị wee na-eme ihe. Ọchị obodo Enugu bụ Ifeanyi Nwogwu anyị Burus. O jee na chịrị ụgbọala nke arụ n'ala anyị nke nwafọ Igbo ji aka ya wee rụọ wee dozie wee jiri a ga-eji wee na-akwado ma ọ bụ ọrụ nchekwa ọfịa ma ọ bụ ọrụ nchekwa n'ala Igbo na kachasị n'Enugu. Ya mere aka na-achị obodo Enugu ejego wee chịrị ụgbọala arụrụ n'ala Igbo nke nwafọ Igbo rụrụ n'iji kwado ọrụ nchekwa na obodo anyị bụ Enugu. Ihe dịka narị ka ọ bụ ụzọ chịrị. Ama m na Burus ga-achịkwara ndị ọzọ. Cheta na aka na-achị anyị n'obodo Enugu ekwuola si na a ga-ebiecha mpaghara ime obodo dị iche iche ndị ga na-eche nche ọfịa anyị, na a ga-ebegasị ha ụgbọala ma ọgba tumtum ma ngwongwo ndị ọzọ niile a ga-eji wee mee gịnị wee na-echekwa ọfịa na ala Enugu. Ka o kwuru ya bụ ka o mere ya, maka na obu nọrọ ụzọ n'ihe anyị na-ekwu ka anyị kwado nke anyị, ka anyị si n'ụlọ wee mara mma pụọ n'ama. O bidogo na obodo Enugu kpọmkwem ugbu a. Ya bụ icheta ma ọ bụ na ịmaghị, ka anyị gwa gị na nwafọ Igbo kara aka na ndị ọzọ dịka ya na-akwa nka dị egwu, na-alụ ihe dị egwu dịka ụgbọala na ụgbọala dị iche iche kara aka. Nwachukwuma bụ onye na-alụ ihe a. Ọ bụ nwafọ Igbo. Anyị na-eti ya ka mkpu si ka anyị si n'ụlọ mara mma pụọ n'ama. Ọrụ aka niile nke a na-alụ n'ala anyị bụ nke ndị Igbo na-alụ jiri amamihe pụrụ iche wee na-alụ ya, ka anyị na-akwado ya. Ụfọdụ na-ekwu na a na-akwado na-ewe ka ọ dị. A na-akwado ọ ka esi akwado ewere ihe na-apụta anaghị ekwe atụmatụ a na-alụsi ya ike na-alụ ya karịa. Mana nke dị mma bụ na ndị Igbo gboo na-abụ ihe ọbụla ha mere ha emesie ya ike, ha na-ekweshi ike. Ya bụ ọzọkwa, ekelela m aka na-achị obodo Enugu ka o kwuru ka o mere wee na-anụkwa ihe anyị na-ekwu na a na-esi n'ụlọ wee mara mma pụọ n'ama. Ndị ọzọ mụtaba na ihe a iluo na-aba ịfụ ihe ndị Igbo na-alụ ezo tụnyelu ha. Iluo na Nnewi ịfụ ihe ndị Igbo na-alụ na nka itinyelu ha. Iluo na ịbata n'Enugu
ihe a na-alụ dị iche iche tinyere ndị nke gị, ịlụọ na Ebonyi tinyere ndị Ebonyi na ihe a na-alụ ebe ahụ, ịlụkwa na Imo ofu ihe ahụ ka anyị na-ekwu. Ala Igbo ọbụla ị gara wee fụọ ọrụ aka ndị Igbo kwado ya. Ọ dị ma gịwa bụ nwa afọ Igbo a na-akwado, ịgbachie mbọ ike lụọ nke ị na-alụ, lụọ ya ọ bụrụ ezigbo ya, ejekwana lụọ adịgboroja. Ịlụọ nke gị lụchie ya ike, kwuchie na ya ike, tie aka n'obi, dee ya si na ọ bụ gị lụ na emere n'ala Igbo, a ga-akwado gị nke ukwuu. Ọ bụghị onye lụsịa iwere nke ọ lụrụ jee n'obodo ọzọ jee lụọ adịgboroja ya, nke ha adịghịkwa mma, aka kpara gị. Ebe na eze enu ụwa afọrọ gị, eze eluigwe ga-afụ gị. Ma ọ bụrụ na afọrọ gị, anyị eburu gị wee kọsara ya ndị mmụọ, eme gị ha na-eme ndị na-eme alụ n'obodo, maka na ya alụ ka ị bụ. Akọsara ya ndị ichie, agụchie gị n'ọfọ, imedebe ihe ọjọọ, isi ebe a wee jewara. Ya mere o ji kara mma na idebere aka gị ọcha wee na-alụ nke ị na-alụ, na-alụsi ike. Ọ bụ na ị na-alụ ya si na nkara aka nke gị, a na-atụnyere gị ihe ahụ eji atụnyere gị ka ị ga-esi wee na-emekwa, na-alụ ya lụgide ya lụgide ya lụgide ya lụgide, o wee bụrụ ịgba. Ọ bụ otu a ka ndị ọzọ si mee nke ha. Ndị be ha kwadoro ha, a na-akwụsikwa ya ike, ha lụgide ya, nke ha bụrụ nke ụwa na-achọ achọ. Ya bụ na ụwa achọwa na nke anyị na-alụ n'ala Igbo. Ọzọkwa, ekelela m ọchị obodo Enugu, aka na-achị obodo Enugu, ezi nwa ugwu anyị. Ọ ga-adịrịrị gị na mma maka nkwado nke anyị kwadogoro ọrụ aka ndị Igbo na-alụ, nakwa ime na nchekwa. Ihe niile a ga-eji wee mee ka nchekwa zuo oke n'ala Enugu na o zuru oke. Nke a bụ ihe na-echu gị ụra kwa ụbọchị, na-eme na-agbashi mbọ ike ịfụ na nchekwa zuru oke batara n'ala Enugu. Bruce, ọ ga-adịrị gị mma. Chineke gọzie gị. Anyị ga-agbapụzizi ọsọ ozigbo akọrọ nnụnụ nke mbụ na onye isi obodo Enugu, aka na-achị obodo Enugu, ejela wee kwadobe ọrụ aka ya wee chịrị ụgbọala nke alụ n'ala Igbo wee zụọ ya. A ga-ebunyesi ndị ngalaba dị iche iche ndị ga na-eche ọhịa anyị na ala Enugu. Nke nne mkpụ n'ọnụ tupu anyị dọbiri ya bụ na akwụkwọ onye pụtara dịka onye zọrọ ọkwa ọchịchị nke Naịjirịa na otu ndọrọ ndọrọ ọchịchị nke eji nchanwụ wee mara bụ Alhaji Atiku Abubakar. Ndị ikpe na wee kpee shi na onye isi ala ya bụ Muhammadu Buhari na ọ bụ ya meriri. Ofu ha sikwara na ihe a na-ekwu gbasara akwụkwọ asambodo ya na otozi ma na otozuru ma ọ bụ na ojizi akwụkwọ asambodo ma ọ bụ na ogosi akwụkwọ asambodo, nke a ha kpụrụ na nke a wee wufuo ya shi na onye isi ala na o tozuru etozu na ihe ịzọ ọkwa, ihe ọbụla eji azọ ọkwa na o tozuru ịzọ ọkwa ọchịchị na Naịjirịa. Icheta na o teela kemgbe a na-ekwu okwu a ma ọ bụ agbara akwụkwọ a ka a na-akpọkwa onye isi ala anyị bụ Muhammadu Buhari ka o weta ka ọ bụ gosi asambodo akwụkwọ agbata nke abụọ ya, nke ekwuo eweta nke a taa asị na eweta nke ọzọ megide ewe oge ekwugidere asị na ọ bụ ndị agha Naịjirịa ji asambodo anọgide eje weta ọdịka ya bụ na ngalaba ndị na-afụ maka nlele agbata agụmakwụkwọ nke abụọ na mpaghara isi obodo isi ojii a ejere weta ya wee gosi wee si na nke a dịka oyiri nke asambodo ya. Ihe dị iche iche ka a kọsịrị, mana ka a kọsịrị ihe a niile, ndị ikpe ekeela ikpe wee si na onye isi ala tozuru na o tozuru ịzọ ọkwa ọchịchị Naịjirịa. A na-ekwukwara na ewe ebe ha kwụsịrị wee sigasị na ihe a na-akọ na otozi na-ewere ike onye isi ala eweli ike ịpụta wee zọọ ọkwa
dịka onye tozuru etozu na si were nke a kpofuo. Ekwukwara wee sio maka ndị na-asị na Alhaji Abubakar Atiku abụghị Naijiria na nke agwashi. Ndị ụlọ ikpe ekwuola na Alhaji Atiku Abubakar bụ onye Naijiria kpọmkwem. Nke a wee bụrụ ya. Ọzọ dịka ibe ya bụ na ihe niile a na-ekwugasị gbasara akwụkwọ a onye zọrọ ọkwa n'otu ndọrọ ndọrọ ọchịchị nke eji ihe dịka nchanwụ wee mara na ekpeela nke ahụ, mana ka ekpesiri ya Alhaji Abubakar Atiku ekwuola wee sio na ikpe a ejughị ya afọ, maka na ndị ụfọdụ na-ekwu kemgbe si ụdị ikpe a ekpere na ewe ka esi kpecha ikpe a obodo wee juo oyi dịka ebe ihe alụ maọbụ ihe oyi maọbụ ihe ike mere obodo juru oyi. Ụfọdụ wee na-asị na ihe a bụ ihe ndị mmadụ chọrọ, na ọ bụkwa na ka ikpe a si dị na anwụrị aka ejupụta ebe niile. Mana ka a na-ekwu ihe a bụ ka Alhaji Atiku Abubakar na-asị mba na ya ga-agakwa n'ụlọ ikpe kachasị elu, maka na ka asịfụ ihe a na o dosighi ya nke ọma, na abụghị ihe a na otu esi kpe ikpe a na ya ekweghị na ya bụ na ọ ga-agba na ya na ndị ikpe ya na-ahazi ka a ga-esi wee jee n'ụlọ ikpe ka elu ka a wee kwukwa ya ọzọ mara ka ọ ga-esi adị. Ọ bụ ihe a ka m na gị ga na-ekwu, anyị ga na-ekwu ya wee na-alụtụ aka dịka ihe na-eme n'obodo Enugu ugbu a na mbọ onyeisi obodo Enugu na-agba iji fụ na nchekwa zuru oke bụ nke dị n'Enugu. Na ihe o mere ije wee tụnyere ụgbọala maọbụ jesu ụgbọala a na-eme n'ala anyị, kedu ka isi fụ ya n'iji kwado ndị nche maọbụ nyere ndị nche ga-eche ọhịa dị iche iche na-eche ọhịa dị iche iche n'ala anyị aka, ụgbọala ga-enyere ha aka. Kedu atụmatụ nke gị? Ikpe a ekpere na Abuja maka ịzọ ọkwa ọchịchị nke Naịjirịa n'etiti Alhaji Atiku Abubakar na onye isi ala anyị bụ Muhammadu Buhari, kedu ka isi fụ ya? O juru gị afọ? Ọ bụrụ na o jughị gị afọ, kedu ndụmọdụ ị ga-enye ma onye gbara akwụkwọ ma onye meriri? Ọzọkwa, kedu ihe ị ga-ekwu gbasara otu esi akwadozi ọrụ aka ndị Igbo nke ọchị obodo Enugu bidogoro, ya bụ Ifeanyi Ogwu anyị bidogoro wee jechiri moto narị dịka ụfọdụ si akpọ ya. Ịma ọ bụrụ na ị na-ekwu oge ụfọdụ ndị ntị ike ga-apụta gwaba ya ọgwa, mana ọ bụ ụgbọala ihe dịka narị ụgbọala ka anyị na-ekwu nke alụ na anyị na-amara na onye m na-ekwu ka alụ na ala anyị. Ụfọdụ ọchọ ka ntiwa aka oyibo ka mkpọrọ ka unu mba Igbo yele ka anyị na-asụ ebe a, mana atụpere nga azụ dịka unu si asụ nke unu. Mana ị ga-atinye unu ugbu a gwa anyị ihe ị chọrọ n'ịmụ ihe a niile na-eme. Cheta na afọ gị ga-abụrịrị afọ Igbo, ị gaghị agwa asụsụ anyị ọgwa ma ọlị ma ọlị. Dịka m si tupu ị ga-azụ ịkwụsịghị ịma ihe a na-ekwu. Akara ekwentị ị ga-eji weta ọnụ bụ 9997771 ya bụ nkịtị na itoolu nkịtị 97771 nkịtị na itoolu maọbụ nkịtị 23311 nkịtị na itoolu bụ akara ekwentị ị ga-eji weta ọnụ. M ga-ewere okwu unu ozugbo maka na tata achọrọ m ka anyị kpaa ihe a. Gwa m afa gị na ebe ishi akpọ. Afa gị na ebe ishi akpọ biko. Emeka, ndị ka ị mere nwanne? Kedu maka ndị Benue, a na-emekwa mma? Gaa n'iru nwanne. Ihe na-eme n'ilu na ekipa anyị ụgwọ anyị na-akwado ndị Igbo anyị na ọrụ aka ọmaka, kama na ndụmọdụ m ga-enye bụ
etu a na-akwado ọrụ aka ihe belata aka n'ụtọ a na ndụ mmadụ ọ bụghị onye agbado ọrụ aka esi onye asa apụwa aka onye na ọjọọ ma akwụ ụgwọ ụtọ ego wee gbalie lee na ụmụnna ụmụ nwoke nọ na obodo oyibo gbatara maka nsogbu ha nwere ebe ahụ ebata ka ebido bidokwa ọrụ ahụ ịsanọdụ na ndị ahụ ego ụtọ ka ọ karịa ihe aka dị n'ụlọ ikpe akabigo ya akabiri na eche nke m ọ dị mma ekwesịrị wee kabi ya ndị gba anyị nwere olileanya na ahụ ịtọ ọzọ na-abịa dị maka isi ala daalụ Emeka nwanne daalụ chinne ihe niile atụmatụ anyị na-anụ ama m na onye isi ala anyị n'Enugu na-anụ ya isi n'ụtụ isi a na-atụ ma ọ bụ ndị na-eje anagasị ụtụ na ọba ahịa dị iche iche na ọ karịrị akarị ọ bụ elu ike ewetụta aka ka ndị na-alụ ọlụ aka wee ike ha bụ na-afụkwa n'uru n'ihe ha na-alụ mana ikenere ya nke ukwuu gbasara otu o si akwado ọlụ aka ndị Igbo ikwukwara wee sio na ịkwadoro n'obi nke gị dịka isi kwuo otu ndị ụlọ ikpe si kabie ikpe daalụ rinne daalụ biko gwa m afa gị na ebe isi akpọ ọ dị mma ka m gwekwara onye ọzọ biko gwa m afa gị na ebe isi akpọ Maazị Chizzy ana m ekele ọ ga-adịrịrị gị n'ama nwanne ndị ka ị mere onye isi ọkanga ndị ka o si ada nwanne abụ nwanne gị nwoke Igbo na-ekwu esi m akpụgo wee na-akpọ ọchụ ya ogbuzuru ndị ka unu mere ịnọdebere onye mba anyị na-eme mmeri ji ọfụ unu bịakwa ka anyị fụọ ya ka ụma mara na a na-eme ya anyị na ha akwado ihe mmeri ji anya ugwu ndị niile na-eme mmiri ji ọfụ unu ga-abịa anyị akpaa ya ka ụwa mara na a na-eme omenala kara aka ịnọdebere apịghị ka ọ bụ ịnọdebere onye mba ka ọ bụ nkwọ a n'iyi anọdebere onye mba n'ogologo eji ndị ụlọ na akpụta dị mfụ enu a ga-ejebe gị ọ mfụ enu ka m ọ bụ ofuda ka ị na-awụchi bịa onye mba ịkpatuoru m na ngatinye ọnụ ihe a na-ekwu kịta ngwa tinye ọnụ nwanne tinye ọnụ ihe m chọrọ ka m tinye bụ na Ifeanyi Chukwu ugwu anyị n'Enugu onye ọbụla maka nnọọ na ọ na-eme nke ọma anyị ma na ọ bụrụ na ndị na-achị anyị ọ bụrụ na ha nwere ike na-agba ndị ụmụaka be anyị ume na ha ma na-apụ maka ihe a na-eme ndị be anyị kịta n'obodo oyibo onye ọbụla fụrụ ọjọgburu onwe ya na ọgụ anaghị emezi ụmụaka be ahịa mgbe ha na-apụ apụ wee bịazikwa na nke ife gbasara Atiku Abubakar na Muhammadu Buhari Maazị Chizzy anyị makwado iwu ikpe mara eziokwu n'aka azụ bịa nke a bụ ihe okwu Igbo ihe a bụ igosi na mmadụ gị jụsi afọ wee kwụwa ihe ọjọọ aka ọ bụ ihe ahụ ndị ụlọ ikpe na-eketa maka na ebe niile jiri oyi maka ọ bụ na ha emere ọfụma na ha kwuru eziokwu ebe niile onye ọbụla aka na-egwe awere emekwa na mmadụ onye ọbụla nọkụ ego nzugburu Maazị Chizzy anyị na ihe ọjọọ na-arị ibi elu na obodo anyị a na ha jijisi afọ wee kwuo ihe sọrọ ha ebe ahụ o juru m afọ ka esi wee kpenye bụ ikpe ekelekwa m gị isi ọkanga daalụ nwanne daalụ jisie ike okwu ikwuru bụ uche nke gị biko ọnụ ka bụ ọnụkọ ndị Igbo ekwuola ya kwuchie ya ike ịchọ itinye ọnụ n'okwu a biko gbachie mbọ ike ka asụsụ ọzọ ghara ịdapụ gị n'ọnụ asụsụ ị ga na-asụrụ anyị ebe a bụ asụsụ Igbo yeleye afa gị kwanụ ga-aba afọ Igbo maka na nke a bụ nke anyị nke a bụ nzukọ ndị Igbo anyị wee na-ekwu wee sị aka na-achị obodo Enugu na ọ kwadochiela ike wee kwuchie ike n'ihe a na-eme na ya bụ a na-eme n'ala anyị bụ Igbo ọlụ aka ndị Igbo dịka o jigoro ugbu a wee chịrị ụgbọala narị o ji chọọ ka ejiri wee na-alụ ọrụ nchekwa iche ọhịa na nchekwa dịgasị agha na obodo anyị bụ Enugu o ji mee nke a n'iji wee kwado ọrụ aka anyị na-eti mkpu ya ka anyị na-akwado nke anyị
maka na nke anyị bụ nke anyị, nke ha bụrụ nke ha. Anyị gwakwara unu wee sị na ekpeela wee kabie ikpe nke ya bụ akwụkwọ nke Alhaji Atiku Abubakar gbara onyeisi ala anyị gbasara azọmọkwa ọchịchị nke Naịjirịa. Akabiela ikpe wee sị na onyeisi ala bụ Muhammadu Buhari na o tozuru etozu tizuo ịzọ ọkwa maka ndị na-asị na onwe ya asambodo, ndị ụlọ ikpe asị na nke awashi na o tozuru. Wee sịkwa na ndọrọndọrọ nke adọrọ ya bụ ịga azụ isi ala dị n'etiti ya na Atiku na ndị ọzọ na ọ bụ onyeisi ala bụ Muhammadu Buhari bụ ihe meriri. Ọ bụ okwu a ka anyị na-achọ ndụmọdụ nke gị n'ọnụ ka ijiri Igbo gwa anyị ya, maka ndị na-abata ugbu a nekwa akara ekwentị anyị. Ọ bụ nkịtị 9 7 7 1 1 0 0 ọ bụ 0 9 2 3 1 1 1 0 0. Ọ bụ ya bụ akara ekwentị anyị ji anara okwu unu ebe a. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Isi na aha gị bụ gịnị? Amechi, gaa n'iru. Ewenewa ya darụchi ihe na-ekwu, okwu gị na-egbubi egbubi. Biko iwe ike kpọghachi ya azụ, okwu gị na-egbubi egbubi. Ọ bụrụ na ịkpọghachiri ya azụ ọ ga-amasị anyị nke ukwuu. Ka nwere nke kpọghachi, biko kpọghachi. Ọ dị mma. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Chukwudube m, ndị ka ị mere, ebe ka isi akpọ? O buzuru gaa n'iru. Anyị ekele gọvanọ ifuru otu moto sị ka Igbo ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo, ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya. Onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo. Onye ama ngwa na ebe o si aga akwa na ama ebe ọ na-eje. Ịbụrụ onye Igbo sụọ asụsụ Igbo gị. Ịbụrụ onye Igbo sụọ asụsụ Igbo gị. Igbo amaka sụọ asụsụ Igbo gị. Ịbụrụ onye Igbo sụọ asụsụ. Biko ọ bụrụ na ị bụ onye Igbo iti ọnụ n'okwu ebe a, ịsụọla ya asụsụ Igbo, ịsụọla ya asụsụ Igbo yele, agwakwana ya agwa, asụkwana ya asụsụ ndị mba ọzọ n'ọnụ ka. Biko dododo ya gazie. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Adị maka m were. Gwa m afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Ebe ọ bụ na nke a were na ka ọ shi ada ka m weziri onye ọzọ. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Ndị ka ị mere nwanne o. Ọ dị mma. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Aha m bụ Olisa. Esi m ọgụ Enugu akpọ. Olise, ọ ga-adịrịrị gị na mma nwanne. A na-azụkwa? Gaa n'iru. O nwere ihe ntọrọ ihe ụkwụ n'iwe. Ọ bụrụ na onye tinye oyibo na ya, hapụ ibuwe onye ahụ dabata onye ọzọ maka na oge adịghị maka ndị esi ọnụ bụrụ ibu. Ọ dị mma, anụgo m ihe i kwuru. Biko abịa na ihe gbasara mbibi a ebebiri maka onye isi ala na Atiku Abubakar. Nke bụ eziokwu, ha nọ agwa ndị mụ na ha nọ nke a n'ụgwọ ebe Atiku ji azụ eze maka na onye ọbụla na ya ọ nọ n'oche onye ha ga-eji ya. Ana m anya Atiku na-egezu ike na-egezu ebe ọzọ maka na ebe ọ bụla ozoro a ga-emezi ya. Mana ihe nara Chukwu bụ ndị be n'ikpe ahụ echezu ibe ya bụ ikpe, ọ bụrụ na ebeta ikpe ahụ ọfụma Chineke kwụọ ụgwọ ha si bebe ya. Ọ bụrụ na ebeta ya ọfụma
Ihe ga-ekwe ogwete ndị na-esi ya. Igwe ba na. Ụwa bara gị na mma. Ya dịkwara gị olise ọ ga-adịrị gị na mma ọ dị mma. Ka bụ echiche nke gị. Biko oisi Atiku arasị gị ejizina ihe olise kwuru. Gwa m afa gị. Aha bụ Oye? Amechi bee ya nkenke ịkpọgo ị ga-anọrị ka anyị nụ ihe ị na-ekwu ọfụma gaa n'iru Amechi. Amechi gaa n'iru. Ngwa ya gazie Amechi udo dịrị gị. Udo dịrị gị. Daalụ nwanne. Ọ dị mma nke ahụ wee bụrụ ya nke ahụ bụ Amechi okwuolu uche nke ya wee kpekpe ekpere dịka o si adị ka anyị na-ekwukwara okwu na-aga. Gwa m afa gị na ebe isi akpọ. Anike. Nwanne nna imere ka kenere m igwe be anyị igwe na-ezoro aha nke abụọ. Kenere m ndị ogbeke na ukuruta niile. Ngwata ike n'ọnụ n'ofe a nwanne. Ndị chọrọ isi ọnụ na nwanne nna m beru nkwado aka na-esi Enugu steeti na-akwado banyere ọchịchị ihe nchekwa. Echere m n'uche ka nke m wa na ịrụ ụlọ ime ọcha gara ịka mma n'ihi na ibia ụgbọala wee ji ede nke maka na ihe akpọrọ bụ ndị nchekwa ọcha n'ọkwa gara ka a bara ha na ha ga na-esi ụgbọala ahụ akpagharị ọ bụrụ kapụkapụ kwere ewere na-agba ya mana ọ bụrụ na ọ bụ n'ọcha ha kwesịrị na-eche nche ka e nyere ha ngwongwo esi echekwa ibe ya na ọnụ ọcha opekata mpe ye ha ọgbatụ n'ihi na ndị na-achị echu a na-enye nsogbu anaghị ezo ụgbọala echekwa ọcha nọ ihe yiri ibe ha na-eme ka a gara isi ma esi ya wee kwado ya ọnya ka m nwere itinye na ya na ụgbọala si bata na mbụ a echeghị m na ha ga-adụ n'ọrụ ahụ n'ihi na ha ga-eje wee na-achị ndị aga na-ebigaji. Daalụ nwanne. Daalụ ọ bụ na ya ka anyị ji na ọnụ ka alụ otu anyị kwuru ugbu a aka na-achị obodo Enugu anụgo mana adịghị ama ọ bụghịkwanụ ụkwụ ka ha ga-eji alụgodo ụlọ n'ime ọfịa ahụ ọ bụghị ọkpa ma ọ bụ ụkwụ ka ha ga-eji wee na-eje ebe ha ga-eburu nụ ebe ha ga-ewewe kewarịzie n'ime ọfịa nwanne ọ bụ ewere ka asịsị gbata ewere ụgbọala eji gbaa de na ha niile edukwa mana ihe tọrọ ụtọ nke ukwuu bụ ihe anyị kwuru chịrị ọrụ ha ebe ụlọ ọrụ ha n'ime ọfịa ahụ ebe ha ga na-anọ gasị ọfịa na-eya na-anụchasị ọfịa na ọ bụghị ya eje na ọ n'akụkụ agaghị amazi ndị a na-achụkwa ebikwara n'ime ọhịa agaghị agwa ọhịa a na-echezi oge a ga-asị gbata na ọ bụ ije chụfụ ha n'ime ọhịa ihe anyị kwuru bụ ezigbota ndụmọdụ amakwa na gburus ọnụgo ya na ndị na-alụrụ ya ọrụ a ga-ejigasị achọ ihibe ihe na-ekwu bụ achọ ihibe ha ụlọ ọrụ ebe ha ga na-anọ maọbụ ebe ha ga na-alụ ọrụ a si jebe n'ime ọfịa jee nụchasịa ya dozigasịa ebe ha ị mara na ndị agha enweghị ike ga na-abata ebe a yekwa ha ihe a ga-eji na-echekwa obodo wee doziziri ha ụgbọala ahụ ebe a ewezi ka esisi gbata adịghị ụgbọala mana ọzọ dị ka ibe ya Burus kwekwara nkwa ọgbatumtum ndị agbanụ ama m na ebe ego ndị agbanụ nke ha ọ bụrụ na ebe ego ndị agbanụ onume ka anyị mara gwa m afa gị na ebe isi akpọ. Ọ ga-adịrị gị na ma nwanne ndị ka olu gị olu oge na mmiri ọ na-eze ebe ahụ ị nọ. egwu a bụ ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo onye ama ngwa na ebe ozi a ga-akwa na ama ebe ọ na-eje
ma ka ịkwụwa ya ọzọ maka ndị na-agbata ọfọ ọ bụrụ na nke a bụ izizi na-ekiri anyị ma ọ bụ na-ege anyị na mba ụwa dị iche iche ebe a na-anụ olu anyị dị iche iche nke a bụ ọlụkọ ndị Igbo ebe anyị ji asụ Igbo ihe ndụmọdụ pụrụ iche ndụmọdụ ụmụ Igbo na-enyekwa n'ebe a ndị a na-enye a na-anụ ya wee jiri anyị wee na-eme ihe unu amarana na ihe anyị ji ekwu ihe a bụ na nkwụọ ya ka ụmụnne na-abụji agwa onwe ha okwu n'ama anyị nọ n'ama ka ihe onwe anyị ndụmọdụ n'asụsụ anyị isiokwu wee bụrụ la ọchị obodo Enugu nwa ugwu anyị nwoke ọma ejenachịrị ụgbọala narị nke emere n'ala anyị wee sị ga-ejiri wee na-alụ ọrụ nchekwa ọfịa dị iche iche na iji chụpụ ndị ajọ mmadụ ndị ntọrị iji chụọ ụkwụ elu ha na chụpụ ha n'ala Igbo ọkachasị n'ala Enugu o mere nke a wee na-ekwukwari ama m na ọ ka ga-emekwa na ụgbọala niile o kwere na nkwa n'ọmụmụ Fọwọ́ bịara na Naịjirịa bụ usoro Igbo gịnị mere na ndị Igbo achọghị isi Igbo ile anyị ihe na-ekwu abụ ọ pụrụ iche a na-emere abụnagụ ọ dị mma ịchọ iti ọnụ gwa m okwu n'Igbo gwa m afa gị na ebe isi akpọ Onyinye ndị ka ị mere olu gị olu ogene ndị ka ihe mere gị ike ọgwụrụ gị mmiri a dị egwu mmiri a bụ mmiri na-atụ ụlọ ahụ ngwada gaa n'iru na kwubezi okwu n'ụwa na anụ ọnụ gị anyị otiyo ha mere nyocha banyere asụsụ Igbo ihe ha chọpụtara bụ na asụsụ Igbo ga-agazi ya nna ha sị na ọ bụrụ na anyị emeghị gbanụ tupu ọgụ ahụ na asụsụ Igbo ga-arụnye anya ọ bụrụ na Igbo na ana ga-ejizi oge Igbo wee gụọ n'ụlọ Igbo ọjị tụfe akwa ihe na-eme oyiye ama m na ụlọ anyị si na ya ọ dị ka ị na-alụ ụlọ ndị ọcha mana ihe anyị nọ na ya bụ oge ndị Igbo asụsụ Igbo ka anyị na-asụ gwa m afa gị na ebe isi akpọ Mgbede ọma nwaanyị ọma ndị ka e mere olu gị olu ogene esikwa n'ụla teta gwa m afa gị afọ m bụ Ifeọma Ifeọma ndị ebe isi akpọ m ihe a Eshimizaga ngwa gaa n'iru Ifeọma Ifeọma ọ gaa n'iru o isiokwu nke nta maka kwa ọkwa ịma na iso na mmụọ shi nne kwuo n'okwu ka ndị mmụọ shi nne kwuchie okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu ọ dị mma oge adịghị oge na-acha oge adịghị biko gwa m afa gị na ebe isi akpọ nwanne ndị ka email mmiri ọ na-ezo ebe ahụ ị nọ mgbede ọma ọlụ ka anyị na-alụ ndị ka anyị nọ n'ọlụ mgbede ọma abụghị ekene ndị Igbo gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị mere ndị be gị pụtala na abụọla chi nọ n'ahịa ka ị nọ n'ọlụ ugbo kedu ebe ị nọ ugbu a ndị be gị a na-azụkwa nwanne ndị be gị kwanụ anyị na-ayọ Chukwu ekwe Chukwu ama m na ahịa taa ahịa ga-azụrịrị ọ ga-agbara ịma na eji ụtụtụ ama nje ahịa ọ bụ eziokwu ngwa gaa n'iru nwanne o ihe na-ekwu bụ nnazi ka o were okpu ekele wee kelee onye ọchịchị anyị bụ gburugburu ya bụ ya dịrị izu ka o si goo ụgbọala ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya biko gwa m afa gị na ebe isi akpọ biko kwụsị okwu ike ka nụ ihe ị na-ekwu ndị ka ị mere ngwa gaa n'iru nwanne m onye Amaechi ọchị ndị ka ị mere ọchị Amaechi na ọchị awụ ụtọ ofu ihe ndị ka ị mere ndị be gị kwanụ a na-alụkwa nwanne o ọ dị mma ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo onye ama ngwa na ebe o si aga akwa na ama ebe ọ na-eje
eziokwu Igbo mara ma nke ukwuu ịchọ ịsụla ya asụsụ ịsụọla ya ya chọọ ịnụ afọ ọzọ na-abịa afọ Igbo asụsụ ọzọ mba anyị wee jeela ije jee obodo dị iche iche anyị na-afụkwana ka ha si eme nke ha enweghị ndị nọ ebe ya n'ọnụgide n'agbanyeghị na ndị Igbo nọ n'ụwa niile na-edozi obodo dị iche iche na mba ụwa niile enweghị ndị ga-anọ n'obodo ha na-agbasa ozi jiri asụsụ maọbụ afọ obodo anyị maọbụ afọ Igbo wee na-ekwu okwu ọ bụ asụsụ be ha ọ bụ afọ ha ka ha na-aza ụmụ Igbo nọ n'ụzọ ije ga-amakwụsie ike ekene dịkwara ndị a niile ụmụ Igbo nọ n'ụzọ ije mana ka na ọ bụ ha ka na-emezi na a na-ama ihe gbasara Igbo ụfọdụ ndị nọ n'ala Igbo na-ejebeghị ụfọdụ ejebeghị ya agafeghị mara otu ha si na-emechiri ọdụ ụgbọelu anyị ebe echi aga mba ọzọ efepụ ụfọdụ amara ka o si ada mana a ga na-aza afa mba ọzọ afọ a na-ama ya na na-akpọ ha iyi nke na-eme ha a ga na-asụ bekee na-asụ ihe ha na-aghọtaghị n'ala anyị n'ala Igbo hei ọ chụrụ onwe ya na ụgbọ asịkwara na ụgbọelu taghị ya biko gwa m afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ ọ dị mma edibeghị kwadebe anyị na-achọ ndị chọrọ ndị kwadebe gwa m afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ ọ dị mma ka m wereziri nke akara nke a biko gwa m afa gị na-ebe iche akpọ ọ dị nwata na nne ya kedu maka ndị Ebonyi nwanne ndị be gị abụọla chi ọkwa a na-azụkwa anyị na-azụ ọfụma ọ ga-adịrị gị na mma ị ga-azụrịrị afịa zụta uru tata daalụ nwanne nwanne anyị ndị nchekwa ọnya ụgbọala ma nkabi ikpe dị iche ala nke aka dịrị ya ka na-ekwu anyị na-ekele wee na-ekwu na onye isi ala Enugu ọchị obodo Enugu na o je na-achịrị ụgbọala nnarị nke alụrụ n'ala anyị na ọ bụrụ ya na-atọ anyị ụtọ nke alụrụ n'ala Igbo wee kwado ndị ga-eche ọfịa wee na-ekwukwa ka anyị si wee merie Alhaji Atiku Abubakar na ụlọ ikpe na-ekwu na onye isi ala ya bụ onye isi ala anyị bụ Muhammadu Buhari na ndị ụlọ ikpe si na o tozuru etozu maka ndị na-asị na asambodo ya ezughị oke na ogosi asambodo maọbụ na asambodo ya nke na ihe mere na ha si na o tozuru etozu ịzọ ọkwa ọchịchị ala anyị wee na-ekwukwa wee sio na o meriri ọ ya ka anyị na-ekwu maka na ndị ụfọdụ na-ekwu na otu ha si kee ikpe a n'obodo bịa jizie oyi ka ebe ndị ihe ozu nwụrụ maọbụ ihe mere na ndị mmadụ wee ka o si ekwu ya mere na onye Alhaji Atiku Abubakar wee kwuola na ikpe eju onye afọ na ha ga-aga n'ụlọ ikpe kachasị enu ọ bụ ya ka anyị na-ekwu nwanne mmadụ nkebi ikpe aka dị onye ọkwa n'ọlụ mere alụ ka ọ bụ mana ọchịchị ka bụ ọbọ maka elechagodo ogodo ihe gbugbe na mmiri emechakwa ya esi elu wafọ Igbo ka ịbụ ebe na nke ugwu anyị ana m ekele ya maka na asụ onye kpọọ ọbụ ya kpọkọrọ agbata obi ewere wee kpee ntụ nke a bụ eziokwu ka ụjọ dị otu ụgbọala emepụta n'ala anyị wee na-alụ ọlụ ọ dị mma otu ahụ ana m asụkwa n'ụzọ amaka ịchakọgị na ya dịkwa igbe anya ọdịdo ekele m nwa Igbo ka ịbụ ọ ga-adịrị gị na mma dị mma ọ dị nwata na nne ya biribiri ikwuo na ya wee tụọ ya ilu onye atụọla ilu kọwala ya ama m na achọba ego eji nụrụ ya achọ ọkwa okwu Igbo ọ dị maka anyị nwekwara ndị ọzọ gwa m afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ Okwudere ndị eke ebe iche akpọ nwanne esi m ngwuru akpọ Enugu ngwuo ndị ekonu mere a na-alụkwa ị nọ n'ụlọ ọrụ gị ka ị nọ n'ahịa ndị be gị mere aka acha anyị ndị ibe m dị mma ọ ga-adịrịrị gị na mma gaa n'iru nwanne ọ ga-adịrị anyị ya na mma ise ka ntinyekwe n'ọnụ n'okwu a ngwa tinye ọnụ na achị obodo anyị bụ Burus onye ọ na-abụ okwu ọ na-eme ihe ọ na-ekwu mana asị m ka m tụpanyere ụlọwa bụ ndị na oche azụ a
gwa ya maka ama m nọ na anụkwa ha anyị na-ekwu. Ọ na-anụ ya na ọ na-anụ ya ndị ya na-alụ ha niile na-alụ ọkachasị ọnụ ka. Dịka esi mapụta ụgbọala ndị a ga-eji wee nyere obodo anyị aka bụ obodo Enugu steeti. Biko ọ ga-adị mma na ọ bụrụ na enwee ndị ga-eleta ha anya ọfụma. Ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya. Onye mụta nwa ya kụziere ya asụsụ na omenala Igbo. Onye ama agwa na ebe ozi a ga-agwa na ama ebe nke a bụ eziokwu. Ebe anyị si bụ n'ala Igbo, asụsụ anyị na-asụ bụ asụsụ Igbo. Anyị anaghị agwa ya ọgwa ma ọlị ma ọlị. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ nwanne. Aka ekpuchi ọnwa si Lagos steeti abụ. O nwere ụfọdụ ndị amaghị asụ asụsụ Igbo mana nke na-agbakisi bụ n'ọtụtụ bi n'ala Igbo. Dịka onye mụta nwa ya kụziere ya Igbo ya kụziere ya omenala ka ọ kpọba akpa ka ndị Igbo. Ị bụrụ onye Igbo, biko ịsụ asụsụ Igbo gị ka anyị nụ ihe na gwa m afa gị na ebe isi akpọ nwanne. Afa gị na ebe isi akpọ. Afọ gị na ebe isi akpọ dị mma. Onye nke kuchie okwu ike. Ọ dị mma. Onye nke ọ chefuru onwe ya. Gwa m afa gị na ebe isi akpọ. Mmụọ Chinne. Hey, mmụọ Chinne awụchiela ọgbọ. Mmụọ Chinne efukwara ihe Bruce na-eme. Ọ na-eme ezigbo omume. Ndị ọchị obodo ndị ọzọ na-emekwa ya ahụ ọ mere ha mefuo ụgwọ ya. Daalụ. Mana ikpe ha mere mere ụya Iya. ojuwa m afọ mana tupu ha bụ n'onye isi ala na ajụrụ ịkwanyere n'akwụkwọ ọzọ ha bụ ya. Daalụ nwanne. Mmụọ Chinne ekwuola nke ya. Onye isi ala Mmụọ Chinne na-asị Alhaji Atiku Abubakar ya yezuo ike na dịka anya ejere n'ihe a na-ewekọ ọ dị ka ewekọ ọ dị mana eweka Chukwu si alụ ọrụ ya ka a mara na ebe ihe a na-eje. Ụfọdụ na-asị ya jebe ka a mara ebe ihe a ga-eje debegoro maka na ụfọdụ na-alụtụ aka si na ọ dị ka ihe a na-echeta na-ewe oge a na-alụtụ aka tupu ihe a na-eme na achụrụ onye isi ụlọ ikpe kachasị elu ma ọ bụ onye ọkaikpe na-asịgodoro ya ewe ka esi rụtagasị aka ife dịgasị aṅa ụzọ esi dosa ya n'ụsọ na ewe ka ọ dị wee webatazie onye ọzọ nọzi ebe ahụ ugbu a. Ndị Igbo dị n'ihu na mkpụrụ onye kọrọ taa nke ịyawo echi. Peta na-agba ọchị na-eji ahụ ịma n'oge ahụ na ya pụta ihe na-ejebego ma ha dara ada ma ha dara ada ihe na-ekwu ihe ejebego dịka ahụ ruo oru taa asịrị na ekpeta ikpe ọfụma maka ndị Igbo dịkwa ndị otu a ga-asụ na oji ụmụ ego isi na ngwe ka ụmụaka rutere n'azụ sache n'ụlọ ikpe ebe ọzọ ejikọ nnukwu ụlọ ikpe ebe ọzọ ịda okwu ihe na-eme maka na ọ na-adị mma ihe meziri emezi ka ọ na-adị maka emezi ya ọfụma ka ọ dị na mma. Oge ahụ nọ na nche anwụ ọ bụ na ihe meziri emezi oge a na nche anwụ ka mgbaruchizi anyị obodo a ka anyị dị mma tata. Ndị nke a na-achịkịta ka anyị so ụkpụrụ okwu na-aga n'ala obisaje n'ụlọ ikpe ebe ọzọ. Daalụ Emeka. Abana ọdụ mma ya na nwa ọ ga na-echeta ihe mere ihe na Ọbasanjọ mere oge ha na-achị na-echi anwụ. Daalụ Emeka. Daalụ ka bụ Uche Emeka. Ọ dị mma ka anyị na-ekwu okwu wee na-aga. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Gwa m afa gị na ebe isi akpọ. Ndị ka email. Ọ dị mma. Ngwa gaa n'iru gwa m afa gị na ebe isi akpọ nwanne. Afa m bụ Emeka esi m Enugu akpọ. Gaa n'iru nwanne. Asị m aka na-achị
na-achị Enugu steeti ya dịkwanye ahụ na mma asụsụ na omenala Igbo n'anya onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo onye ama ngwa na ebe o si aga akwa na ama ebe ọ na-eje ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị Igbo amaka sụọ asụsụ obodo gị ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị asụsụ Igbo ihe Chukwu nyere gị bụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ ya bụ 099777009 maọbụ 09092231109. anyị na-ekwu wee sị na-akọwara gị na aka na-achị obodo Enugu ya bụ nwa ugwu anyị na o je nachiri ụgbọala nnarị n'iji wee kwado ọrụ nche n'ala Enugu. ụgbọala a na-ekwu maka ya bụ nke alụrụ n'ala anyị bụ ala Igbo. wee na-agwa gị na ụka ụlọ ikpe akagbuola wee akwụkwọ Alhaji Atiku Abubakar gbara onye isi ala maka ịzọ ọkwa nke ha zọrọ ọkwa nke echi Nigeria. ụlọ ikpe asịna na ọ bụ onye isi ala bụ Muhammadu Buhari meriri wee na-ekwu na onye isi ala tozuru etozu maka ndị na-asị na o nweghị asambodo agbata agụmakwụkwọ nke abụọ na o tozuru ịzọ ọkwa ọchịchị n'ala Nigeria. Mana Alhaji Atiku Abubakar ekwuola wee sị mba na ikpe a ekpere oju ya afọ na ya na ndị ikpe ya bụ ndị ọkaikpe ga-eje ndị ọkaiwu ya na ndị ọkaiwu ya ga-azọpụ njem wee jebezi n'ụlọ ikpe ka elu. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Ndị ka ị mere nwanne? Anyị dị mma. Anyị nọ n'ọrụ si ewe ka ị nọ na-eme mkpọtụ ibe a? Ọ bụ ọrụ nka ka ị na-akọwa ndị? ha mere nyocha banyere asụsụ Igbo ihe ha chọpụtara bụ na asụsụ Igbo na-adazi ya nna ha sị na ọ bụrụ na anyị emeghị gbanụ tupu ọgụ ahụ na asụsụ Igbo ga-anwụnye ọnya ọ bụrụ na Igbo na ana ga-ejizi oyibo wee gụọ n'ụlọ Igbo. Mbanụ, anyị agaghị eji bekee maọbụ asụsụ ndị ọzọ wee mee nzukọ ebe ndị Igbo na-eme nzukọ maka na ọ bụ alụ. Anyị ga na-asụ Igbo yele eye. Nwanne m nwoke ịchọ itinye ọnụ okwu n'ọnụ ka anyị achọghị ịnụ mpekere asụsụ ndị ọzọ na ọnụ ka maka na nke a bụ ọnụkọ ndị Igbo, ọlụkọ ndị Igbo, nzukọ ndị Igbo. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ndị ka ị mere a na-emekwa? Ụmụaka akwa na afọ m na ha nata anaghị akwado, anaghị ezu ike, ebidogo akwụkwọ nke ha. Ọ dị mma, tinye ọnụ okwu nwanne. Onye na-akpọ Maazị Chikọzi nwa obodo dị ndị lụkwa agbamgbo n'okpuru ọchịchị ọgụ ukwu nke bụ n'afọ. Gaa n'iru nwanne, gaa n'iru. Mana achọrọ ka nkele aka na-achị Enugu gburugburu maka ịgba mbọ ya ị na-akwalite arụ n'ala anyị ka mara na ndị nwere ndị be anyị bụ Chineke gọziri ka ha jiri aka ha ọgụgụ isi ha na-emepụta ihe mara mma karịa ka anyị na-aga na-achọ n'obodo oyibo. Ọ bụ ezigbote ihe na-asị Chineke nyekwa ya nkwado ma nyekwa ndị ọzọ na-achịgasị ebe dị iche n'ala Igbo ka ha onyekwa uche dị mma ka ha jiri ha na-akwalite ha arụ n'ala anyị ma anyị nwa na onwe anyị dịka ndị a na-achọ achị. Daalụ. Abịa na nke gbasara onye isi ala na Atiku ịma na okwu ndị ndọrọ ndọrọ ọchịchị anwụghị ha na-etikọ n'obodo ha maka na okwu a na-adị ka ihe anaghị okwu gbara mkpe, okwu abụ ihe gbara mkpe. Ọ bụghị kwuru ụtụtụ ka na-ekwu na mgbede mana Ọchukwu ka ihe niile dị n'aka ya na ya Chukwu ihe uche ya mee ọ bụrụ uche nke mma. Daalụ. Daalụ nwanne, daalụ. Ọ dị mma ka anyị wekwara okwu mmadụ one na ole ka m wee were wee na-apịachizi ya. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Aha m bụ Ejike Mụwa. Ejike Mụwa, nke a bụ eziokwu nwanne. Esi m Abịa na-akpọ. Gaa n'iru, ndị ka unu mere.
Akwara m nwafe Enugu. Hey, ndị ebe ishi n'Enugu nwanne. Echi m ha amụfu. Ngwa gaa n'iru akwa udo dị na Abịa ịnọ n'ụlọ ọrụ gị ka ị na-azụ ahịa na Abịa. Udo dị ebe m nọ agachara m ọrụ wee bata. Ngwa gaa n'iru udo dịrịkwara gị o. Tinye ọnụ n'okwu anyị o. Ihe ebe m chọrọ itinye ọnụ bụ na kpatara maka ụgbọala nwanne anyị nwoke na-arụ. Ọ naghị alụ ya ọ zụrụ ya azụ ọ zụrụ nke alụrụ n'ala anyị n'ala Igbo wee na-akwado ndị nche na obodo Enugu. Mgbanụ ka ntizi ọnụ ihe nwoke na-achị Enugu mere nke mma. So arịrịọ m na-arịọkwanụ asụsụ Igbo onyinye Chukwu nyere anyị ịhụrụ onye Igbo biko sụwa asụsụ Igbo. Ụfọdụ na-ahụta nwere ụfọdụ ndị Igbo ha agaghị achọ isoro nwa ha mụrụ asụsụ Igbo. Ụfọdụ ga ihe a na-agbagwoju anya anyị emeghị gbanụ Igbo ga-anwụnye anya asị kwube si na ọmụmụ Igbo ka ọ bụrụ iwu n'ụlọ akwụkwọ dị n'ala Igbo. Ọ dị mma ụfọdụ obodo na ha eme asụsụ nke ha ọ bụrụ iwu ije n'obodo dị iche iche ọkachasị obodo ndị bekee ebe a ndị a maọbụ obodo oyibo ebe ndị a na-awa anya na ndị nọ na be anyị na-awa anya na-asụ asụsụ ha ịbata be ha ị ga-asụrịrị asụsụ be ha ị ga-amụ ya ọ gbasa ha dị ha mana anyị nwa na-agba n'igirigi ma ndị ma asụ ma ndị na-amaghị asụ na-asụ asụsụ mba ọzọ. Ọlụka bụ ọlụkọ ndị Igbo nzukọ ndị Igbo ebe anyị ji asụsụ Igbo enye nwaanyị ndụmọdụ wee na-agbasa ozi pụrụ iche. Ọ ya bụ ihe anyị ji nọrọ ebe a ịchọọ itinye ọnụ n'okwu afọ gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele ihe anyị achọrọ nnu mpekere ma ọ bụ asụsụ ndị ọzọ n'ọnụ ka m were onye na-akpọ mara ihe ọ chọrọ itinye anyị na-apịachizie. Biko gwa m afa gị. Onyinye nne ka email Ọ ga-adịrị gị na mma. dịkwara gị na mma ọ ga-adịrịrị gị na mma ndị ka emere mmiri ọ na-eze ebe a. Mba, mmiri adịghị ekwe ebe a. Ọ ga-adịrị gị mma ama m na olu gị ọ dị ka iri na nke ehihie a. Nke mgbede a maka afọ maazị Chizi. Ngwa tinye ọnụ ihe Na-atụfughị oge ọnwa Ada Oweli nte egwe esi m n'Oweli na-akpọ. ndị Oweli ndị na-alụpụta nri gaa n'iru. Ka na-achị obodo anyị bụ Enugu mere ọ bara mbọ nke ukwuu. Asị m Obinigwe tee ya mmanụ ise wee na-achịta ndị ebinyere agụ ụgbọala ha jiri wee rụọ ọrụ ka ha wepụta obi ha niile rụọ ya bụ ọrụ ka ha hapụta ịbụ nkịta tara ọkpụkpụ anyawara ha n'elu ka ha jiri obi ha rụọ ọrụ a abịa n'akụkụ nke Atiku. Ana m asị agakwana n'ihu je gbaa akwụkwọ n'ọsọ Chukwu bụ anya na-ahụ n'ihe na nzuzo ma nke bụ eziokwu maka na ịga gbawa akwụkwọ onye na-achị ga na-achịkwa. Ọ bụrụ na anyị so onye na-achị kwụsịgodi gaa na-ebe ikpe amara onye ikpe mara isi a gaa n'ihu mana ọ bụrụ na ọ dị otu ahụ ya gakwana n'ihu gbaa akwụkwọ. Daalụ. Daalụ ezigbo ihe nke a bụ olu nwaanyị o nyere ndụmọdụ ya nke pụrụ iche ka ọ tụrụ aka na-achị obodo Enugu maka ụgbọala nke alụ na anaghị o ji zụrụ wee kwado ndị nche anyị ka o nyekwara ha ndụmọdụ si ndị ebunyere ụgbọala ebe ego ụgbọala ejikwana ya mee ihe ọzọ ọlụ esi gị mee lụọ ka ị ga-eji ya wee lụ ka ihe ebumnobi onye isi anyị n'obodo Enugu ya bụ ịchụ maọbụ mee ka nchekwa zuo oke n'ala anyị wee pụta ihe. Ya bụ ebe ego ụgbọala idozie ya ọfụma na-ede ya emebina ya maọbụ ji ya mebe ihe na-ekwesịghị. O nyekwara ndụmọdụ wee sị Alhaji Atiku Abubakar ọ bụ na ọ ga-ekwe gị mee si gị eje na uche nke ya maka na ị na-eje ịma na ndị Igbo ekwu narara ekwuo ya gboo na agbara aka na-aza ala onye ejiji a na-eme gị na na-akọ eji ihe onyinye na-ekwu bụ na onye ji ejiji ugbu a nọ n'isi ị na-emekwa aka na na-akọ ihe na-eme ihe a na-eme na ọ na-achịkwa na-aga na
ọ na-ekwu na owe ka ọ dị na ogwe ga-ekweghị mee gị zuo ike mana ụfọdụ na-asị mba na ekwesịrị ije ma ebe mmiri a ka anyị jee ruo n'isi mmiri maka ndị ga-ekwu okwu n'oge adịm n'ihu ewere ebe ejidere aka gbado ụkwụ wee na-ekwu okwu maka nke ụfọdụ na-ekwu ugbu a maka ihe gbasara asambodo na Naịjirịa ugbu a ụfọdụ si jeshie ike ka a mara na ọ bụ onye chọọ ịchọ ọlụ ụdị asambodo ya ha ga-ewepụta maọbụ onye chọọ ịzọ ọkwa ụzọ ya ha ga-eji ụdị asambodo ya ha ga-ejide n'aka. Ekele m onye isi ala gburugburu na mbọ ya ọgọmgbata ile na-enwe obi mmehie o mere na-agwụkwa ndị nwanne ebulere ụgbọala ọ bụrụ na ọ ga-enwe omume ha nwere obi ọma na otu otu rụọ ọrụ a ewe ndị ekwesịghị abịa n'obi ịghata obi nke ọzọ ka e were ụgbọala ahụ ihe na-ekwesịrị ya na awụrụ ya eji maka ya ruo ya n'ikpe ekpere n'ebe ndị isi ala anyị nọ amamihe m ga-ekwu ya onwe onye nke bụ na mbụ si na ọnwụ na echere ọchịchị na arụrụ ana na mbụ enekwana anya na ndị ọzọ ga-eso gị ga-eme ọfụma ihe mma na-eme n'ebe ndị isi ala anyị nọ bụ Atiku na Buhari bụ achịchị arụrụ anụ ha chere mgbe ha nọ n'oche ka ha na-aga ka ha megharịa ugbu a mana nke ọzọ kwuru dị na Jehova kwuru na mkpụrụ onye ọbụla akụrụ ka ọ ga-awụ ekelekwa m ndị hụrụ asụsụ na omenala Igbo na ọ dị mma ekelela m onye okwu kelee onye nta ndị niile tinyere ọnụ ndị okwu ha batara na nke ha na-abata biko ya ewute n'ụlọ unu amara na ihe niile were mbido na-ewe njedebe oge nke a na-asịzi anyị kwarapụ maka na akara ndị ụtọ onye tatụ etu ibe ya atatụ wee na-ekele ndị niile kpọrọ ndị niile tinyere ọnụ n'okwu ndị yere ndụmọdụ ọ ga-adịrịrị niile mma Chineke ga-eme ndụmọdụ niile unu yere ebe a ejiri ya mee ihe dị mma nke dị mma n'ime ya atinye ya na echiche ndị niile enyere ndụmọdụ a ha ewere nke kachasị mma Chineke ga-eme ha ewere nke kachasị mma ka ala anyị wee dị mma otu akwa ka m si wee dịka o si dị wee na-ekele onye isi ala anyị n'obodo Enugu nwa ọma ugwu anyị ya bụ Ifeanyị Chukwu ugwu anyị ọchị obodo Enugu na mbọ ọ na-agba ịfụ na nchekwa zuru oke rutere obodo Enugu ọkachasị nke ịbịa wee were mkpu maọbụ dịka anyị si ekwu ya isi n'ụlọ wee mara mma pụọ n'ama chọọ ịkwado site n'ụlọ ihe ahụ a na-achọ n'uke elu nke dị anyị n'ogbe aka ụfọdụ na-afụchaghị na-eje na mba ọzọ wee na-eje eburu nke ha onye isi ala anyị n'Enugu wee mara na-ewe nke dị anyị n'ogbe aka anyị kwesịrị ike ịkwado wee ka isi mkpi nọkwara na akpa mkpi maka na oge ije tụnyere nwa Igbo na ọrụ aka ya akụ na ụba ahụ ka dịkwa n'ala Igbo jiri na-emepe Igbo isi mkpi ji mee gịnị wee dị na akpa mkpi anyị na-ekwu wee na-ekele ya dịka o si wee jee ọ chọọ ịzụ ụgbọala nke a ga-eji chekwa ala Enugu o jee zụrụ ụgbọala nke emere na ala anyị bụ ala Igbo na-eme na Enugu na-eme na Nnewi ọ chịrị ya wee sị na nke a ka ejiri ya wee na-arụ ọrụ ndị ọzọ mụta nke a ị mara na anyị ịfụnanya anyị wee n'ebe anyị nọ ọ na-apụta ihe akwa anyị ewee na-elu ụlọ nke ukwuu na-elu ụlọ nke ọma ndị niile kpọrọ okenere gị onye isi ala anyị n'Enugu ọchị obodo Enugu nwa ugwu anyị ọ ga-adịrị gị na mma otu akwa ka ha si kwukwa ihe ndụmọdụ dị iche iche gbasara ikpe ekpere nke akara kpebie ụya maka ọkwa Naịjirịa nke Alhaji Atiku Abubakar zọrọ na site n'otu ndọrọndọrọ ndị nke eji nche anwụ wee mara
ya na onye isi ala zọrọ na otu ndọrọ ndọrọ nke eji azịza wee mara zọrọ, ndị ụlọikpe akwụrụla wee kwuchie ya ike wee sị na onye isi ala anyị bụ Muhammadu Buhari meriri, mana Alhaji Atiku Abubakar sị na ikpe ahụ ekpere na ojughị ya afọ, na ya na ndị ikpe ya ga-eje n'ụlọ ikpe kachasị elu ka eje kpee ya. Ndị mmadụ ego ndụmọdụ nke ha bụ ndụmọdụ a ka ejiri ya wee mere ihe wee na-ekwuzi biko Igbo ka anyị bido nụ fụba na onwe anyị n'anya, ka akwa erube n'ụlọ, ka anyị ebere na onwe anyị aka, kwa ndị bụ ọrụ aka anyị ka na-alụ ọrụ aka ejisi ike lụọ ya, wepụta obi gị niile lụọ nke ezigbo ya, alụ na nke awara awa. Ọ bụ onye ọzọ lụsa isi n'azụ jee na mba ọzọ jee waa ya awa, anyị ga-agbakwa gị eje n'ala, akpụkwa ala ime ya, ala chụọ gị ọsọ chụpụ gị n'ala Igbo. Mana ijiri obi gị na-alụ ya, ọ bụgodo na ịlụta ya tata ka anyị na-atụnyere gị, Chineke na-enye gị ụbụrụ, na-enye ndị ọzọ ụbụrụ, ị na-echepụta ka ị ga-esi mee ya ọ dị mma. Mana ka na nke ahụ ịlụrụ n'aka gị chepụta ya, anyị tụnyere gị ewere ka o si dị, anyị abịakwa gị na anyị nwekwa ka anyị si mee ya ọ dị otu a dị otu a, i wee wee ike jee mezie ya. Mgbe anyị ga-emegide ya, ọrụ aka nke anyị n'ala Igbo ga-aka nke ndị ọzọ mma. Ya bụ ka ọ dị na ka anyị jichi na ike kwadobe nke anyị, ma onye fụ njọ ya ziere ya, gbarụ njọ ọsọ. Efu ihe na-adịghị mma n'obodo, ịkọrọ ndị nche n'oge maka na mgbochi ọya ka ọgwụgwọ ya. Ndị niile atinye n'ọrụ dị iche iche n'ala Igbo, jiri na uche unu na eziokwu lụọ ya ka Chineke wee na-echekwa unu, ka udo wee dị. Ndị niile ezipụrụ ịnọ n'ọkwa dị iche iche, ịnọ n'ọkwa eze, ịnọ n'ọkwa mmepe obodo, ịnọ n'ọkwa ime ọchịchị obodo, ọkachasị ndị ọkwa ime ọchịchị obodo dị iche iche nke unu kemgbe a tinyere unu n'ọkwa, imirikịta ada afụzi unu anya, adama ihe a na-alụzi na ime ọchịchị obodo dị iche iche, na-agbanyeghị na ugbu a na ego na-abịazi n'aka unu, na ọ bụghịzi isi n'aka fere aka. Ego niile ahụ nna anara ada afụzikwa ihe unu na-alụ. Cheta na ka obodo si aga ugbu a, na oge na-elu a ga na-ajụ onye ọbụla ajụjụ aka ọrụ ya, ihe iji ego obodo wee mee. Ịnọrọ n'ọkwa ọchịchị ime obodo, jichie ike na anyị amakwa na a na-enye unu ego anaghị esisi n'aka fere aka, maka ihe ahụ na ekodo aka na mbụ si na ego adị elu unu, a na-afụzikwa ka ego si abata. Ya bụ igboro isi ime ọchịchị obodo dị iche iche n'ala Igbo, ọkachasị n'Enugu, nyere onye isi anyị aka bụ gburugburu ka ọrụ aka ya wee pụta ihe. Ọ bụghị ihe ga-ego ifụ anya fee na-agba ụzọ dịgasị anya unu kwesịrị ịlụgasị n'ime obodo, ka ndị na-akọ ugbo na-ebupụta ugbo ha, ka obodo na-emepe, ka ihe na-adị mma. Ọrụ unu kwesịrị ịlụ unu ada alụkwasị ya ahụ. A sị na atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa. Ya bụ ịmara na nke ị na-eme adịghị mma, ị nọgharịa mee ya ka ọ dị mma, maka na nke ọ bụla i mere a ga-ajụrịrị gị ajụjụ. Ekele m ndị ukwu, kelee ndị nta, ndị niile si obodo ọwụwa ndịda, obodo isi ojii wee batasịa nnọọ. Ịnọrọ na mba ọzọ, cheta na akwụ gị ụlọ ọkọ nke ewe. Mana ebe a na-adụ nwa were nne ndụmọdụ, ka nke na-enweghị nne na-eji amụta ihe. Ọzọ emezina anyị ka akwa anyị wee ruo ụlọ. Ọbịa ka anyị na-ekwu, ịlụcha ọrụ mee gbachie mbọ ike ka akwụ gị lute ụlọ, ka anyị fụ ụwa anyị n'anya. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Chineke gọzie ndị Igbo niile ebe ọ bụla nọ wee gee anyị ma kirie anyị. Cheta na abụ m Chizzy Ani.